Ụtụtụ ọma nụ, ndị be anyị. Nnọọ na ihe mmemme Good Morning Anambra nke tata bụ Wednesday, bụrụ mkpụrụ ụbọchị 14, ụbọchị anyị ji akwalite asụsụ na omenala anyị bụ ndị Igbo. Ọ bụ na ị pụọ na n'ilo, ị ga-afụ na ụmụ akwụkwọ yigasị akwa na-egosi na ha bụ ndị Igbo. Nke a bụ ọnọdụ akwadebere ka a wee kwalite asụsụ na omenala ndị Igbo, ka afụ na ọmanwụ anwụ. Mgbe Obinna, kedu ka ime? Ị bọọla chi? Asalamchi, keke unu mekwanụ? Taa bụ Wednesday n'ọnwa Mee n'afọ 2025. Ikwugo ihe niile kwesịrị ikwu, ma onweghị kacha na mmadụ lara ụla tete tete n'udo. N'udo na ọṅụ. Ọ bụgodu na ị nwere ọṅụ, mana ị kwesịrị ikene Chukwu na efe. Were arụ isi ike wee tete. O nwere ife kakwanụ nke ahụ. Aha, so ọnyanwa. Ọ dị mma. Anyị na-anabata unu wee na-asị na anyị ga-amalite n'ụtụtụ a site n'iwetala unu ihe mmemme Press Review. Ọ dị mma, daalụrị nne na maka oge gị. Anyị na-ewetalụ gị Press Review. Mụ na ogbo m nọ n'ụtụtụ a iji wee mee ka nke a mee. Anyị ga-agbapụ ya ọzọ ka anyị malite na ihe dị na obodobe akwụkwọ ọnyanwududo ABS nke a kpọrọ website. Afa m bụ Nonye Nwokoye na mmalite. Na Ikechukwu. Ọ dị mma. Website anyị, ka anyị fụ akụkọ dịgasị mma. Ife anyị nwe na website anyị bụ a ga-ebu ụzọ gụpụta ya n'asụsụ oyibo, mechara anyị kọwalụ ụnụ ya. UNICEF country rep mandates, okay, UNICEF country rep mandates extol Soludo for championing and prioritizing welfare of children. Ya UNICEF na-ekene Soludo maka ihe ọ na-eme maka ụmụaka na Anambra State n'obodo Nigeria. Anambra State government to launch solution lens to Mgbero. Ya pụta na Onyokomita. O nwere ife ọzọ Anambra State gọọmenti nọ n'aka Na-atụpụta. Gọvanọ Soludo na-achọ iwepụtakwa ha. So Anambra State Police Command will arrest suspect linked to kidnap mother of lawmaker Justice Azuka. Ya bụ na onye hapụ bụ oge gara aga. Ọ gbara ọsọ, hapụrụ ya hapụ. Okay, ọ gbara ọsọ, ejidebulie, anwụchikọbulie maka ihe gbasara ọnwụ onye na-emebi iwu na Anambra Steeti. Na Anambra Steeti nwụrụ anwụ, ya bụ Azuka. So a na-agwa ya kịta na anwụchikọkwa ya ọzọ. So story ọzọ ahụkwa bụ Anambra State Assembly Speaker Udeze task lawmakers on quality representation. Ya bụ onye isi ndị na-eme iwu na Anambra Steeti na-agwa ndị ogboye si ha gbaa mbọ fụ na ha na ezi nnọchiteanya. Yeah, ha na-anọchite ndị be ha ọfụma na ụlọ a na-eme iwu na Anambra Steeti. Obasanjo asked Nigeria leaders to move country forward. French film star Depardieu convicted of sexual assault. 2025 under 20 AFCON, Nigeria's Flying Eagles to battle South Africa in semi-finals. Ọ dị mma, ka nke anyị ga-enebanye anya n'ime bụ gbasalụ ka anyị chịkọlụ akụkọ gọvanọ dị ụzọ n'ebe a, ụzọ ịbụa. Ndị ebe ndị UNICEF na-atụnili ya aka enu, na-asị ya daalụ na ọ na-eme ọfụma n'ihe gbasara ụmụaka, ya na onyokomita nke ọ dịkasị na a ga-atụpụta echi, a ga-eme ka ọ pụta ihe echi. Anyị amarọnụ nke a na-akwado, mana etele evu etele ụda, dịka ndị be anyị si ekwu ya. Ihe anyị na-achọ n'ike ọkụ bụ azụ ya ka Anambra chawapụga. Ka ọ Etu dị esi mma. na Anambra is rising, ọ na-amụke, ọ ga-aga n'iru na-amụke. Onye ọ dị mma nọọ ịma ụfọdụ ihe a na-abụ ọ dị ka a ga-asị na sọsọ ihe akpọrọ afa. Ihe a na-afụga na Anambra Steeti bụ ihe a na-akpọ basic infrastructure. Kịta a na-ekwu maka ụzọ anyị nwee, a na-achọzi, a na-ekwu maka ihe ndị ọzọkwa dị iche iche. Isi Anambra jee steeti ndị ọzọ, efu na ife dị iche dị. Erika. Ife dị iche dị. Ọ dị mma, ka anyị jee gbapịa ọsọ jee n'akụkọ akwụkwọ mbụ anyị ga-enebanye anya bụ The Daily Times newspaper. N'iru obodo bụ akwụkwọ a, anyị nwere Senate moots altering FAC composition to include LGA reps. Akụkọ a dị na page 2 of the paper. Anyị ga-afụkwazi akụkọ ndị ọzọ: Tinubu, Jonathan, Akpabio, Oborevwori, others eulogize Clark at funeral. Nigeria to integrate 10 million out of school children by 2027. West Africa security and political economy, page 4. Deploy swift military action to tackle Boko Haram resurgence in Northeast. Ọ bụ Senate na-ekwu nke a. Koshoedo remains PDP acting national secretary on the National Working Committee na-ekwu. Court decides Senator Natasha's fate on suspension contempt June 27. Ọ dị mma, anyị ga-enekwazi anya na akụkọ akwụkwọ Daily Sun tutu anyị tụnye ọnụ n'okwu. Na Daily Sun, ife anyị nwe bụ reps reject power rotation bill and six others. Anyị nwekwazie federal government profiles solution to irregular migration to Europe. NAPTIP, ICMPD alert public on new human trafficking tactics. Then anyị nwekwa CAN cries foul, alleges discrimination in North. Ihe dịkwa n'okpuru ewu, meet security leaders, raises their alarm over security gaps. Senate calls for deployment of adequate troops to Northeast. Anyị nwezikwa Senate calls for recomposition of FAAC to include representative of local government councils, area councils. Nwekwazie Tinubu, Jonathan, Akpabio, Oborevwori, others eulogize JP Clark. Nwekwazie Ganduje launches fresh attack on Lamido. Police arrest 239 suspected kidnappers, bandits, others in Kogi. Ọ dị mma, anyị na-anya akụkọ karịrị akarị, mana anyị ga-ewelu nke dị ka ọka wee metụta anyị bụ mmadụ wee tinye ọnụ na ya, maka nọọ ihe anyị bịalụ n'ụtụtụ a. Senate moots altering FAC composition to include LGA reps. Ekwukwazi na reps reject power rotation bill, six others. Ọtụtụ oge, ọ bụ na a na-reject ihe a ga na-agwakwana anyị ihe kpatalụ eji wee jụ na ama ntinye na n'ọlụ, ma ọ bụ na ihe a ga-eji wee tinye ya n'ọlụ, maka na onye tụpụtara ya bụ atụmatụ nwere ihe o bu n'obi wee tụpụta ya bụ atụmatụ. Ị na-anya efu n'onwe mgbe a bịa kwube ka a na-enye ndị president ka ha chịa ogologo 6 years, echicha ka elite zuo ike, ka a ghara ọ bụrụ oge ọbụla a na-eme ndọrọ ndọrọ na-akpagharị. Mana ọ bụrụ na ndị na-emebe iwu na obodo anyị bụ Naijiria, maọbụ ndị na-anọchite anya ndị obodo ha, ọ bụrụ na ha na-emebe iwu, dị ka ịma na ọ dị mkpa ka ha malụ kedu ka ndị mmadụ si wee chọọ ya, ndị mmadụ, ka ndị mmadụ tụnye ụtụ nke ha, ka ọ ghara ịbụ sọsọ ha nwanụla ebe anwa ha ekwuo tapịa ọnụ awepụtaziela anyị na obodo bụ akụkọ anyị na-anụ. Ihe dị ebe ahụ bụ na ịmago ene anya ihe ọbụla gbasara ihe ọ dị na the Iwu ala. Yeah, ọ dị n'iwu ala, and ịmago na ihe ọbụla gbasara ọchịchị na Naịjirịa, o nwere otu esi eme, and ifu ihe na-eme na Naịjirịa kamgbe, even before ahapụ anyị ka anyị nọrọ onwe anyị ya, since independence, ifu na ihe gbasara rotational ọchịchị, onye na-ese okwu yọtago asị na ọsọsọ ị na-anya ọ dịka ọsọsọ ofu ndị ka hapụrụ ife a Ọchịchị ka na-akpọ ha ọchịchị, and ndị a hapụrụ onwe ife na-adị mma. Mana ka anyị maa na ọ bụrụ na a hapụrụ a region maọbụ na a hapụrụ ofu ndị ọchịchị bụ ya ahụ nsogbu nọ na ndị a na-ahapụrụ ọchịchị ha na-achịta iji ọtụtụ obodo, ihe dịka ije Canada, ebe a na-esikarịba ewepụta most of their prime ministers na-esi from obodo a na-akpọ Quebec, and ha pụta, ndị mmadụ adịrị enwe nsogbu. Na ndị a si obodo a wee pụta maka na ha ma na ha ligolo, ha ga-achị ọfụma. So mana nsogbu dị na Naijiria bụ ọsọ ya ọ bụla onye Igbo, ọsọ ya bụla onye Hausa, ọsọ ya bụla onye Kafanchan ma ọ bụ onye Getie cheta ya chịa. Ọfụma. Onye kwesịrị ịbụ dị Ka ndị mmadụ nwee n'ọṅụ. Anyị nwekwara n'ọṅụ n'obodo a na ọ bụrụ ihe ọjọọ. Ọ bụrụ ihe dị ka mmadụ jee ọ na-achọ state capture, ka onye ọbụla nọ n'okpuru ya, ka onye ọbụla na-eme ihe niile ọ chọrọ ọzọ mee. Mana ọ bụrụ na ị baa ebe a chị ọfụma, mmadụ ịchọrọ ịnọ 20 years, ndị mmadụ ga-enyere gị nọlụ. Mana ọ ihe dị ebe a ka anyị na-ene anya. Ọ dị mma ka anyị nekwuo n'anya n'ihe gbasara Edwin Clark. Ịma nyaanwa ka egosila anyị ebe bụ ozu ya na-aga, ee, ma enigoni dịka anyị si wee nụ n'akụkọ akwụkwọ n'ụtụtụ a. Ya bụ na ndị a bụ ndị gbalụ mbọ ka Naijiria ee dị mma, mana ọ dịka ga-asị na mbọ niile ha gbalụ na ọ dalụ n'aja amarọ. Mana ihe anyị na-ekwu bụ ka Chineke nọnyere ezinụlọ Edwin Clark. Ee, ọ bụ na ndị be anyị na-achị achị ga-enekwu anya ka ha maa ma nwere ihe ha ga-amụta na ndụ Edwin Clark. Nwoke gbalụ mbọ. Ọ ndị a na-enegala anya, nyanwa Ayo Adebanjo and many of them gbalụ mbọ fụ na ka ha mara na Naijiria ga-adị, mana ọ dị ka mbọ niile ha na-agba kamgbe. Onye nwụ na 94, ọ bụrụ obele mmadụ, onye ndị nwụ na their late 90s and ọ bụrụ dị so, o gosi that na onye nọ na Naijiria, onye nụwagolo ọgụ Naijiria for over, ka esi mgbe ọ join ihe a na-akpọ active politics, mgbe ọ banyere n'ihe na-akpọ active politics, ya bụ nọ ihe dịka from his 20s. So ka asizie na for 70 years of active participation in politics, onwe ife emetere. So o gosi na o nwere fundamentally Naijiria ihe funarịkwa ha o n'ọnwụ mmadụ na-aba anyị kpọrọ afa, maka ọ bụ na ị na-anya efu na o nwere, ọ bụrụ na obodo Naijiria niile anaghị ejekwu ha maka ndụmọdụ, enwere ike nwee ndị politicians one ma one nwee ike ọ gbado ha, ha gbalụ jebe si ka nna anyị Clark nyere anyị aka ka anyị mara ihe ọ ga-ekwu, ee, ma ọ bụ ka nna anyị Adebanjo ka ọ tụnyere anyị ọnụ n'okwu ka anyị wee malụ ihe a ga-ekwu. Mana ka ọ dị na anyị na-ekwu na Chineke ga-erezikwa ee ndị dịkwa ka ha ma ọ bụ ndị ka ha mma ka ha wee mee Naijiria mma. Ọ dị mma ka anyị gbapụ ya ọsọ. Anyị ga-eje na The Punch newspaper ka anyị fụ ee akụkọ Punch bụ wee bịa n'ụtụtụ a. Mass failure, JAMB VCs to review UTME results Thursday. Mass failure, JAMB VCs to review UTME results Thursday. Kilikili okwu dị n'okpuru ya si, rectors, provosts, principals, examiners to meet JAMB chiefs, candidates decry results discrepancies. Anyị ga-afụkwazi nine banks earn ₦2.3 trillion interest on 61.6 trillion naira loans. Fuel import ban fears reignite Dangote marketers row. Now, on political firefight, Saraki panel mobilizes PDP bigwigs against defection. Anyị ga-afụkwazi Tinubu, Akpabio, governor pays Clark final respect. Ọnya bụ onyonyo dị na okpuru n'iru akwụkwọ a bụ ebe a na-eni ozu Edwin Clark. Cash transfer amidst millions of needy Nigerians, or World Bank na-ekwu. Obasa APC protesters clash over LG primary outcome. US shares Wigwe's helicopter crash report with federal government. Anyị ga-agakwuazị n'akwụkwọ nke ọzọ bụ The Vanguard Na Vanguard, newspaper. Na Vanguard, ife anyị nwe bụ special report, how lives get wasted daily on Nigeria's highways of horror. Ọ na-ekwu maka ụzọ adịrọ mma. Horrible federal roads in Cross River State, over 150 people burned to death, 100 vehicles wrecked in rivers, not highways of frequent disasters, death, lamentations in Southwest, federal roads of frequent auto crashes in Southeast, federal government doing its best to fix roads infrastructure, coming from the man, Dave Umahi. Ya onyawa Na-afụ maka ọlụ. Ọlụ n'ụzọ na Nigeria. Lamido to Tinubu, pay Abiola's family 45 billion naira federal government owes him. Lagos local government polls protest rocks Agege over alleged imposition of candidates. Reps reject bills on rotational presidency. INEC's power to register political parties. Amwekwa, unending crisis, PDP in ICU may die. Ex-Benue governor Suswam. Amwekwa, conference hall. Experts brainstorm on government performance at mid-term today. Over 100 military personnel, 200 civilians killed in 5 months, according to reports, as Boko Haram again raids two military formations in Borno, kills five soldiers, injures six. Anyị nwekwazi Nigeria's leaders undermining national security. This is coming from Tony Inyam. And nwekwazi Nigeria's forex inflow under threat as US mulls 5% tax on diaspora remittances. Onyanwa picture or onyonyo ka na-akpa n'Igbo. Ihe eserese. Ihe eserese dị n'iru Vanguard bụ as funeral service for late Pa Edwin Clark. Ọ dị mma. Ee, amarọ m dịka ị na-agụ akụkọ akwụkwọ a nwee ihe anọ m na-amụ maka na amarọ m ma o nwere ihe ndị PDP melụ ndị mmadụ kamgbe ụnyaahụ. Anyị na-anya mgbe anyị na-afụ maka pepa na ụnyaahụ, anyị fụrụ ọtụtụ akụkọ ebe ndị mmadụ na-asị na PDP anago na PDP in 2027 na ama na-akọzi maka ya. Esusuan wee dịka ọ nụrụ ka ndị ọzọ na-ekwu esi ka okwu kwuo nke ya na PDP nọ na intensive care unit, ọrịa ya na-akpọ ICU, ebe ọ ga-abụ ya nọrọzi ya na-ekpe ekpere ọ dozie ndụ ma na Ọchukwu mee ka ọ dị. Ya bụ na ọ sị na they may die, ọ ka na-ekwu mee ya ọ dịchabere o wochabere ya anya ma ọ bụ eziokwu ma ọ bụ asị na PDP. Ndị na-ekwu Anyị ya na-akwụ. Ndị na-ekwu ya, ha ma ihe ha na-afụ ma ndị Ọkwa nọ ha na ma ihe ha ha na-afụ. ma ihe ha na-afụ na PDP. Governors ndị nọ na PDP kịta jizi ofu ụkwụ kwụrụ. Ehe, ha na-achọ ha Na-eche mago- ka egbuo pim ka ha Ehe, gbafe. ka ha ọ bụ ọsọsọ ka ha gbafu, ka ha maa na ịma ife a na-akpọ politics, ọ bụkwanụ maka political parties. Ọ political parties bụ ya na-akpọ channel ị ga-eji wee nweta ife ịchọ. Ife ịchọ. Mana ọ maka onwe gị and ife ịchọ for ndị ị na-achị. Ehe, ma ọ bụkwa na onwe ndị na-achọ maka ndị ha na-achị. Ehe, so ị na-eme ka a ga-asị na edere a n'ife ma ọ bụ na onye na efu otu o si wee dị kịta eropụ gị, asị gị nọ ọ bụrụ na asịrọ gị nọ state of emergency, achọ ofu ihe, chọọ a constitutional Constitutional ma jargon. ọ na ọ bụrụ constitution a na-ewepụzi. Ya maka m na-ekwu, a just wepụzie gị ndị onye ma ife eji ọchịchị eme achịle. So ife ihe na-eme na Rivers State, Rivers State wụ just ezigbo example ka iji gosi ndị ọzọ na unu ga-egekwa ntị ihe ọbụla na-agwa unu na-emekwa na ya. Ọ bụrụ na unu achọrọ, ha gosi unu ụzọ. And so onye ọ ife na-emezi now, so onye ọbụla nọ na PDP now, ọ bụ ọsọsọ PDP ma other political parties, ijekwa ma Labour Party nwanụ ma APGA, akwa aka na-ekwu okwu na mgbe a governor, asị m governor, president bịara ụbọchị a, anyị afụrụ our local party, their logo, welcome the president. And also gosi na ọ bụrụ sọsọ PDP na most of the so Ọ no dị ihe mma. eji ekwu maka PDP bụ maka na ama na PDP so na party enwe at least since the Fourth Republic na Nigeria kwụrụ Kwudosi ike. It used to be a national party, so Ọ dị mma ka anyị na-ekene anya na special report a eweta n'ụtụtụ a, "How lives get wasted daily on Nigeria's highways of horror." Ịma na a na-ekwu maka ogologo ụzọ highway ọ expressway ka a na-ekwukarị maka ya, maka na ọ bụ na ịlụ ajọ ọrụ n'ụzọ, just gba nkịtị ka mmiri bịa. Ọ mgbe mmiri bịa ka a ga-ama ma ụzọ ka ọ ịlụ na-ebu aka. Ma o siri ike ka ọ bụ na o siri ike. Ndị niile na-esi Lagos abịa anata South East, ị ga-agbagide gbagide gbaa gbaa ndị Igbo si nọọ agụ na-asa mmiri na-asa ilutezie Asaba, ebere mpiti ya wee kwe, ndị mmadụ na-anọkọta gbabazie ime obodo. Obodo wee pụta. Wee na-apụta ime obodo ahụ a na-agba na ka a na-agbakwu ya, maka nnukwu moto gbaa ime obodo, o Ọ mebie na-emebi n'obele obere ụzọ. Obere ụzọ anwa ya bụ na ndị na-achị anyị ka anyị solu tinye ọnụ wee yọọ unu na ọ bụ na ọ ga-ekwu omume, mana mụ kwe na ọ ga-ekwu omume. O fịara. Ee, maka na ego niile a na-eji eme ihe niile a na-eme everyday, oge ọbụla imepe obe akwụkwọ, emelụ party ebe, eme ebe a, asị gị na eji ṅụọ mmanya 80 billion, 80 billion ya arụnwu n'ụzọ. Ehe, biko nụ, ayịyọ ka anyị so ayọ maka na anyị so agba na ya bụ ụzọ. Ị na-ekwu anya ụgbọelu, ego eji aba ụgbọelu. Ọ fịaghị arụ na Ndị ogbenye aghazi emenwu ihe dị na ya. Ọ mgbe ọ ga-abụ akwụọ gị ofu salary ma ọ bụ akwụọ gị salary, i divide ya ịtọ, efu ego iji wee Wee fee n'elu, So ọ fịaghị arụ kịta. So mana ihe gbasara ụzọ a, ọ dị ezigbo mkpa na-ekwu maka ya. Ọ dị ezigbo mkpa. Dịka ị na-eje Abuja na ụzọ dị, ụzọ isi eje Abuja, ịgafe ha n'Enugu na-eme ka ị na-aba Benue, ịfụ na ọ fịara arụ. Ịmakwa na onwe ịmakwa na onwe Isi na-eje Lagos. Obinna, mara mma ifunugo ndị na-abụ anọkata ndị be anyị. O nwere onye be anyị mma, ndị bi mba ofesi anọgide kịta, ha bịa na ndị otu ha, ha bịakọọ ọnụ si na ha na-eje road trip. Road trip ga-ewe ha days, mana ọ just ka ha jee na otego ha bawara ụgbọelu na ha bakata. Road trips a ha na-eje bụ ụzọ ka ha na-agbawale eje. Ọ bụ na ụzọ a mebiri emebi, Ha gara onwe mgbe ha ga-eji wee jee road trips si na ha na-eje have fun na road. Mana n'ezie nke a, kedu ebe ị eje have fun nwa na road? Ife a niile afịagara ije ụzọ niile, isi na ị na-eje Abuja, isi na ị na-eje Lagos, ijezie Midwestern State and all that. And ihe na-afụ m ụfụ bụ na ị na-agwa some people nọ na nọ gọọmenti ha nso, ị na-asị fa na gwanụ governor ụnụ ka ụnụ lụọ n'ụzọ a, kama emechaa ụnụ amala ihe asị gị ee nọ federal road nọ, maka nọ federal road ka a ga-eji wee lee ya. Isi a federal road ahụ na ọ bụrụ ndị be ụnụ na-agakwa na ya. So ọ ya ga na-ekwu na so, mana Dave Umahi and South East governors too, mma commend fa, maka ị na isi nọ i decide ya ka ị move around the South East, the connecting roads dịtụ mma, ọ dị mma, ọ fịara arụ. Ọ bụrụ na ị gaghị enwe complaint, ọ bụrụ na yeah, but ịfụ na effort ị na-asị isi na ya isi Enugu eje Abakaliki, maọbụ isi Ọka eje Enugu, maọbụ na isi ebe eje Imo, maọbụ na isi Imo eje Abia, maọbụ ịfụ na the roads, the connecting roads, at least the state roads dị mma. So ọ ya a ga commend the governors of the South East for this effort. Ọ dị mma. Ka anyị jee n'akụkọ akwụkwọ Daily Independent newspaper ka anyị fụ akụkọ dịgasị na ya. "We have not achieved Nigeria of our dream yet," Obasanjo na-ekwu nke a. "We all have roles to play to forge national unity," Abdulsalami. "I'm setting Nigeria on path of the true growth, development," Tinubu. Lamido asked Tinubu to clear FG for 45 billion naira debt owed Abiola's family. Anyị ga-afụkwazị akụkọ ndị ọzọ n'iru obodobo akwụkwọ a. "Defectors will be put to shame by the electorate," Bode George na-ekwu. "Tinubu has created right environment for investment," Shetima na-ekwu nke a. "Court dismisses 1 billion naira rights suit against Natasha Akpoti Uduaghan, chides her over wrong usage of social media." "Stakeholders warn against politicizing Cocoa Board, urge self-funding, say board must focus on regulation, not marketing." "Defections spark concerns over Nigeria's democratic integrity. All Kebbi senators dump PDP for APC." The reps reject bills on rotational presidency, party oversight. "Defections, no one is being coerced," Barau Bamidele na-ekwu nke a. Ọ dị mma, Obinna, ọ dịkwa ka ị na-afụ ọfụ. Ọ dị mma ka anyị jee n'aka akwụkwọ nke ọzọ, The Nation. The Nation, if I remain focused on reforms despite criticism," says Tinubu. And Ian Okanokpule, Lamido asked federal government to pay 45 billion naira owed Abiola. Now, 45 billion, na ọpụtago mbolo one na one na akwụkwọ ego gasị. "Why are we not supplying or why are we not applying for loan by South, South, Southeast students?" Okay, why we are not applying for loan by South, South, Southeast students? And "Agriculture grappling with challenges despite effort." "Dignitaries bid clerk farewell." "APC takes majority in Senate to 68." Then I nwekwa the guy there. Ka anyị tinye ego tutu anyị egotọpụzie ndị fọlụ. Ee, anyị ga n'obodo bụ iru akwụkwọ Daily Independent. Ọ sị, "We have not achieved Nigeria of our dream yet." Ọ bụ Obasanjo na-ekwu nke ọ ka bụkwa Obasanjo, ma na osogo na elder statesmen ndị ga-abụ ha kwuo okwu ekwesịrị ige ha ntị. Ee, dịka anyị ma na enwechakwalụ ọtụtụ ihe o kwesịrị ime mgbe nke o nwee ike nwere onye ma ihe melụ o jiro wee menwu ya, mana kịta ọ pụtara na-eti mkpu, ọ dịkwa mkpa. Na-enebela anya n'ihe ọ na-ekwu ka amalụ ma o nwere ebe a ga-esi wee nyetụ aka ka ọ bụ na ihe a na-ekwu dị mma. Abdulsalami na-ekwu that we all have roles to play to forge national unity. Ihe Abdulsalami na-ekwu bụ ihe m na-ekwu kamgbe, na onye ọbụla nwere oke na ọrụ ime ka obodo dị mma, ma nwatakịrị na-eto eto, ma ndị ntorobịa, ma ndị politicians, ma ndị ụka, ma nne na nna nọ n'ezinụlọ. Onye ọbụla nwere oke na ọrụ ya itonye ụtụ nke ya n'ụzọ ọbụla enwere ike ka a wee fụ n'obodo anyị dị mma. Ọ bụ na ọ bụrụ ya, maka o nwee ihe a na-ekwu ụbọchị a Tinubu bịalụ, ịma ụzọ Asaba adịrọ mma. O nwee ebe m nọ, ndị na-alụgasị ọrụ wee na-akpọ ndị ọchịchị iyi, na-atụfelu ha okwu, si na ha gbara ụzọ ime maka na nke a adịrọ mma. Kedu ihe mee na ha ama nlụ ya? So onye nke nọ m na-akụ wee sị na etinye ya ebe ahụ, anyị ebukpo ego. Wee sị efugo nsogbu anyị nwe. A na-eti mkpu na ndị nke na-anọ na-ebunye bụ ego nya ịbakwuo isoro bube ya, bụ na enwego nghọta ndị ntorobịa maọbụ ndị onye Aba bịara ebe anwa na-enwe na ndị a na-ebu ego na ya nwa ba na-ebube ego nke wee gwa ha ebe a, sị ya na rukwa ali na onye ọbụla aghọta na onye ọbụla nwere oke na ọrụ nke ya ime ka obodo dị mma, na o nwere ebe anyị ji azụ eje. Mago okwu a bụ ọ na-afịa arụ ịkọwa, and o nwere ike ị na-akọwa ya, ị na-agwa onye a, ọ ga na-afịa arụ ịghọta. Ọ ga-afịa Ọ ga arụ, mana ọ bụ ọsọsọ eziokwu ịfịa ka ọ ọ bụ bụ. ọsọsọ ịfịa arụ ya, ọ ga na-ene gị anya ka a ga-asị na ị na-akọ iri. Eziokwu ka ọ bụ. Akọ iri. Ọ bụ na president na-eme, gị nwa nọ n'ọfịs nke gị, si n'ebe a ka ị nọ, ngwa ka imebe nke gị, kee ka ọ ga-esi dị mma? Kedu ka ọ ga-esi ibegidegodo akwa luo 100 years, ọ ga-adị mma ebe ị nọkwa na-alụ ana nke gị? Ihe a niile fịara arụ ị na-akọwa ya dịka nkọ ili ka ị na-akọ ili, ma ọ bụ na ị na-akpọ kwilikwili, mana ọ dịgo ka ọ ga-esi dị. Afọ ọbụla na-abanye, ijeche ụlọ ụka, afọ ọfọ bido, ijebe n'ụlọ ụka, ma ịnụ na ịnụ ndị ụkọchukwu dị ebe dị iche iche, ma ndị pastọ, ha na-asị na Naijiria na-enye prophecy, na-asị na Naijiria ga-adị mma, Naijiria ga-adị mma. Mana afọ ọbụla ị na-aba na ya, ịfụ na ife niile ọ na-afịa nwa arụ, ị na-awọndazi ka ezi onwe onwe mgbe ọ ga-anọkọta asị na ọ dị na ọ mma. Dị mma. Ịghọtago? O nwere mgbe a na-agba fuel 250, a na-akpọ gọọmenti, akpụrụ gọọmenti n'ọnụ, na-asị Isi gọọmenti 250 ka 100 and O nwere ihe nchọrọ ịkọwa. Ụmụ mgbe fuel nọ 250, a na-akpụ gọọmenti n'ọnụ na ọ gara adị gọọmenti na mma, nke a na nke a na nke a. Anwere onye fụ na onwe mgbe a ga-anọkọta go fuel 1000. 1000. And ọ dịka ihe ọchị agụwezie fuel 1000, onye ọbụla mechie ọnụ, o nwere onye pụta na-apụta or something like that. So nke a ka a na-ego 1000, dị sure na nwere mgbe anyị ga-ego fuel 2000 per liter. So ife a niile fịara ezigbo arụ. Ọ dị mma. Amarọzi m otu Amarọ e ga-esi kọwawa ya. Ee, Obinna na-egodo anya na nke a sị na defection sparks concern over Nigeria's democratic integrity. Ọ ka sokwa n'ofu okwu anwa ya, bụ na onye lalụcha ụla tete, ọ sị gị na ọ sị na all Kebbi senators defect, dump PDP for APC, all of them. Ọ gwago- Na enwere onye iche. Ọ ife na-eme kịta. Ife onye ọbụla na-achọ align iche, ma PDP governors o, ma APC governors o, ma onye ọbụla, and ndị na-emekarị bụ ife a bụ ndị nọgo one term na-achọ ka ha retain kwa ochefa. Ha amago that na ha ihe enega anya fụ ihe dị n'ahụ aja, fụ na ọmọ ọ bụkwa na anyị esonyere na ọ ga-afịakwa anyị Ụgbọ ga-ahapụ ezigbo anyị ara. n'azụ. Inego ifu ihe mere na Edo Steeti, efu ihe mere na Lagos ụbọchị aka mere local government council Council elections, efu na onye ọbụla na-eti and emekwu election na steeti. So ọ ihe a niile wụ just ife na-eme nkịta. Ije na The Nation newspaper, ebe a na-ekwu maka APC, asị na APC takes majority in Senate to 68, ebe enwe APC 68, PDP 30, Labour Party 5, SDP 2, enwe vacant seats abụọ, ofu APGA dan ofu NNPP. Ifu na ife afịago arụ, ọ just a matter of time ife onye ọbụla aka Ọ dị na-eje mma. APC Ọ aka dị mma na-eje ka anyị APC. jee na The Guardian ka anyị fụ akụkọ dị na The Guardian. Stakeholders reject, okay, National Security Summit. Stakeholders reject plan, flee stalled proposals, high military casualties. Anyị ga-afụkwazi akụkọ ndị ọzọ gasị. Ganduje. Wife, others to face prosecution as court rejects application over alleged fraud. Nigeria loses $18 billion to illicit financial flow as debt service engulfs 70% of revenue. Reps reject bill proposing national presidency. UNICEF links 50% of childhood deaths in Nigeria to malnutrition. UTME 19-year-old commits suicide in Lagos over low score. Ọ maka gịnị kwanụ? Eh? Mmadụ ọ nọrọ nso. NIDCOM confirms 20 million Nigerians abroad as migration dialogue emphasizes protection. Egypt lauds Adesina for transforming Africa. Nigerians brace for impact as U.S. proposes 5% tax on remittances. Nigeria must work, says Obasanjo, as Lamido seeks closure to June 12 saga. Okay, ka anyị jee na akụkọ akwụkwọ na-eso ya bụ Daily Trust Na Daily newspaper. Trust, ife anyị nwe bụ Boko Haram kills four soldiers, renewed onslaught on military bases. And nwekwazie Lamido and I would have challenged Tinubu if we were governors. This is coming from yeah, former governor Rivers State, Amaechi. And Ebee ka o si? The Rivers government protests abduction of its students traveling for West African Secondary School Certificate examinations. And nwekwa Qatar gives Trump $400 million jet. Kidnappers invade FCT community, kill 3, abduct 1. Nwekwazi reps reject bill on rotational presidency, tax reform, Senate endorses 5% excise duty, how to prevent sudden death in people over 60 years. Ọ dị na Daily Trust. Ka anyị mara anyị ga-agụlụ. Okay, Nigerian Tribune. PDP affirms Koshedo as acting national secretary. Kilikili okwu dị n'okpuru ya sị denies rift over Anambra Guber nomination. A Senate worries over resurgence of Boko Haram in Borno, Yobe, killing of 12 soldiers. Calls for swift military action. PDP senators drop to 30 as Aliero, two other Kebbi senators join APC. Tinubu, Jonathan, Akpabio, Delta Governor, others honor Edwin Clark. Ọnya bụ ihe eserese dị n'enu n'iru akwụkwọ a nke dị n'enu. Osun Assembly endorses Adeleke for second term. Food security, FG rates Ekiti high in agricultural investment. Reps reject bill on rotational presidency among six geopolitical zones. June 12, Lamido urges Tinubu to settle 45 billion naira owed Abiola family. Now, court sentences man to death for killing friend over cap. Ka anyị gụkwuzie Blueprint, anyị gụchazie ya ka anyị wee tụnyebe ọnụ. Na Blueprint, ife anyị bụ at autobiography launch, Lamido begs Tinubu to settle 45 billion naira ITC contract debt owed Abiola as leaders with responsibilities to fix Nigeria. Yes, in honor of Obasanjo, ex-Jigawa governor, a pillar of nation's democracy. Nke a Tinubu na-ekwuzi nke a. Aliero, two other Kebbi senators join APC. Party inches towards two over three majority in Senate. PDP in ICU, survival chance before 2027 dicey. This coming from Suswam. Reps reject six geopolitical rotational presidency. Nwekwa under 20 AFCON, Flying Eagles ready to lift trophy, coming from the goalkeeper Harcourt. Nwekwazi na business ya, business column dị na the newspaper will say Dangote growing SMEs in Nigeria, coming from Tinubu's aid. Kaduna commits €210 million to 24 kilometer BRT project. Ọ dị mma. The Daily Times bụ akụkọ akwụkwọ ikpeazụ anyị na-enebanye anya. Senate moots altering FAAC composition to include. Okay, anyị afụbugo Na anyị ya bụ afụbugo akwụkwọ. ya, chọpụtara Maka m. anyị tụnye ọnụ, o nwelu akụkọ metụtalụ nri nne, dịka anyị na-agabiga anya anyị na-enenye anya n'akwụkwọ a, ihe UNICEF kwuru, ọ sị that na ọ na-link 50% of childhood deaths in Nigeria to malnutrition. O wee na mgbe m gụrụ ihe a, o metụ m na-arụrị nne, maka ịma ịbụrụ nne, ekweghị ụfọdụ ihe gbasara ụmụaka ọ Ichere. na-emetụ na-arụrị nne anyị n'anya. Anyị fụ ka ọnọdụ obodo si wee dị. Anyị fụ na agụụ kalị ọtụtụ, a na-azị afụzi nri ha na-eli. Ụfọdụ fugodo afụ, ọ ga-abụ just ka ọ bụgodu na ihe baa n'afọ ajọọzi ma ọ dị nutritional. Ma ọ na ọ dịrọ. Abịakwuo ihe na-emegasị na ebe a na-akọ ugbo, ndị farmer na ndị herder na-etigbu onwe ha. Na ịma na o nwere ihe gọọmenti Anambra Steeti bịa na-ekwu mgbe ọchịchị m Obianọ bidoro, ka e nwee ugbo azụ ụlọ. Ugbo azụ ụlọ anwa bụ na ị nwere ike tinye akwụkwọ nri, tinyechaa ma ụgụ ma green ma nchụanwụ ma ihe ndị ọzọ. Ya bụ na obere ihe ọbụla ị nwegodo, ịgbafe n'azụ ụlọ, Etinye. Ịkpachata ya bụ akwụkwọ nri tinye wee mee nri, ọ bụgodo nke gị na ụmụaka ga na-eri. Ga-eri n'oge ezu, ma ọ bụ tinyechaa ụmụ kirikiri ihe nwee ike ego ahụ ya eji wee gotie n'ahịa, iwelizie ego ahụ tinye wee gote ihe ndị ọzọ, maka na ụmụaka asị nọọ ha nwa bụ olileanya anyị n'ọdịnihu. They are the future of our nation. Ọ bụrụ na malnutrition gbuchazie ha, kedu ihe a ga-akọ? Ihe kakwanụ mkpa, biko si hapụ kene ma akwa ma ihe niile. Ihe kacha mkpa na ndụ mmadụ, ọ bụrụ nri a na-eri n'ọnụ, ụlọ ebe mmadụ bi, na kedu nke ọzọ ọ dị ịtọ, three basic needs mmadụ chọrọ n'ụwa. Mana nri a dị mkpa, especially ebe ụmụaka na-eto eto nọ, maka na nwatakịrị amakwa na ihe siri ike, agụụ ya na-agụ na ya, ọgụụ ya o tie mkpu. Mana okenye azụgo na-arụ gị tonite tole, nwatakịrị ka na-eto eto, ọ na-idichala ụmụ ihe dịgasị aṅaa ka o wee too ọfụma, ka o wee nwekwuo n'ezigbo ọgụgụ isi. O nwekwa ihe ọ ya abịa enye nwatakịrị, o tocha, ọ na-eme ka zombie ehe. Ịma ihe ịdịkwa n'ihe a bụ na ihe ikwu banyesịrị ọfụma, mana ya ga na-enekwa anya bụ onwe ya na-akpọ the basic things. Ịma itichagodu ife a n'ụlọ and ife a niile, o nwere ihe gọọmenti kwesịrị ime bụ one, na nri kwesịrị ịdịgodo affordable na Nigeria. Ịmago isi na inwe ụgwụ n'ụlọ na inwe tomato na ihe ndị ọzọ, mana o nwee ife ndị ọzọ ọ ga-abụ ịchọ igo ihe dịka protein, Rice. ihe dịka rice, Ma beans. Ị ga-akọ rice n'ụlọ, ị ga-akọ milk n'ụlọ, ị ga-akọ ụmụ obere ife a, soya beans, ị ga-akọ soya beans n'ụlọ ehe. So ọ gọọmenti ka ọ dịrị esi ee a na-emekwa ụmụ gardening na because echeta mgbe gboo, mgbe ife dị mma, A nwere na-enye. Ọ na-afịa arụ na ije efu mmadụ ka ị ghara ịfụchata obere ife ahụ, efu ya, ọ bụgodu na bucket of vase, efu ihe dịka ụgụ, efu ụmụ Ma ihe, tomato. Efu aloe vera, efu ihe ọ dịgasị na ihe ọ ga-abụ just ọfịa arụ, just jee ma obere ose, efu ose ọkọsị ọfịa arụ ozugbo, jee n'azụ na ọkpalịasị. Mana ị gara milk adịrị akọ milk n'ụlọ, adịrị akọ soya beans, adịrị akọ o nwere ike ịfụchata beans ehe. Mana ọ so ọ gọọmenti ka ọ dịrị ịfụ na ife a niile na a na-ama, ọ bụ anachi eze na-ama ọbụgoro ofu cup garị aka na-amụ ya 20 naira, a na-amụ ya 10 naira, ọ ga-abụ ọ dịrịdọrọ nwata afụ afụgotu onye jiri 100 naira or 200 Ọfụ ihe oli. Ọfụ ihe oli. Mana kịta ijiri 1000 ị gaghị elinwu nri ụtụtụ. Ọ ihe a dịka ọ na-ekwu maka ezinụlọ, m na-ekwu maka if a Ofu onye. single person ijide 1000, ị gara ego spaghetti na ego one, milk na ego one, one roll of milk na ego one. Mana echeta mgbe a ijide 200, ị nwere ike igolo ofu milk, ofu Gote roll bread. milk, gote m na-ekwu nke a roll, ọ bụrụ na ofu sachet, igote ofu roll milk, igote ofu roll tea. O nwere ike ịchọzi igo bread, ị afụ bread 50 naira, 40 naira, bụtụrụ ibu, ijide 500 igo nke. So nya ijide 500, ịdị sure na ị ga-elijigodo ezigbo afọ sef, fọrọ nke ị ga-enye onye ọzọ. Mana kịta ọ fịala arụ. So ọ gọọmenti ka ọ dịrị ịsị na nni onye ọbụla is supposed to be able to afford Ọ dị basic nnọọ food. Ka ọsọ ayịyọ ka anyị bịa n'ụtụtụ a, Onye dị ebe ahụ. Ịyọ ndị ndu anyị ma ndị nọ n'ogo dị elu na obodo anyị bụ Naijiria, biko ka unu gbata ọsọ enyemaka. Nke a UNICEF wetalụ report a, nwatakịrị a dị 19 years ji ekwu ụdọ maka JAMB, ka m na-asị mmadụ ọ nọkwa n'ụlọ, maka na o nwere ofu oyi nwaanyị kpọrọ m, sị m na ihe a metụtakwala nwa ya, sị nwa ya na-ebe akwa, si everyday nwatakịrị ya na-ebe akwa. Ya wee sị ya, nne, biko na ya jegodu jee gụbakwa akwụkwọ WAEC ya, maka na ha ịma ha na-enene WAEC kịta, kịta, maka na ụfọdụ nwere ike obi nkolopụ nwere ike imekwu ha, ha ama mmezikwuo ọfụma na ya bụ WAEC. Amarọ m ka a ga-esi wee okenye nne ya ọ nọrọ n'ụlọ, ka ọ na nne ya nọrọ n'ụlọ, nwere okwu onye ọ gwalụ na-ekwe score ya, ka a wee kasie nne ya obi, o wee jekwa ụdọ. Ịma na mgbe m fụrụ ihe, mgbe m fụrụ akụkọ a na newspaper, nsị, "Ah, onye a ejikwa uchie onye njụ." Mana ịmaga na onye ọbụla a nọrọ na the same ma say emotional. emotional quotient level. Ọ bụrụ onye ọbụla so, mana o nwere ike onye a bụ, amarọ m, agụbeghị m details of onye a. Onye a nwere ike ọ bụla onye, ọ bụ na onye dị used to ode exam, ọ pass ya, ode exam, ọ pass ya, ọ mara ife bụ na a na-ada ada, odezie nke ada, owutie, ọ dịghị ka a ga-asị na ụwa agwụgwọ, ọ dị ya, mana onwere ọnọdụ afụrọ ka ị ga-esi wee mee. Ihe eluro ya onye na-achọ ịkọwa bụ na oluro nke iji iwekwụzi ndị ọ bụrụ enweghị ihe ịfụ n'ụwa. 19 years, ị ka nwekwuru ogologo oge. So onweghị ihe so, mana ọ ife and o nwere ike ọ bụkwa na o nwere other underlying issues. Ọ dị mma, anyị kwubekwanụ ihe anyị fụrụ n'akụkọ akwụkwọ nke taa. Anyị ama mbini ebe a, mana otu ọ dị na, bikonu, ka anyị malụ ka esi akwa onye ukwu walụ, ka o wee dịla onye iru mma, dịla onye azụ mma. N'ebe a ka anyị na-adọbiri ya n'ihe mmemme press review nke ụtụtụ taa. Aka m bụkwa Nọnye. Afa mbụ Obinna. Sonyela anyị, anyị ka na-abịa.